onye ọbụla bụ onye Igbo na-agwa gị nwa bụ onye Igbo bụ egbe wee nọrọ n'ime ọfịa na-epuru ezi gị na-etu gị afa na this critical time n'Igbo land afụrụ gị n'anya. Onye afụrụ gị n'anya. Now, ama m na ịma onye a, you know also this person, you also know also this person, you also know also this person. Ihe a kịta na-abụ 4 generation. And o nwekwa generation ga-esikwa ebe their own generation nọ wee pụta. I don't know if you get my point. Onye Igbo ọbụla na-apụta na dị social media wee gbanyere ngright wee nọ na comfort zone ebe ọ na-esi ipụta ebe o nwere steady electricity. Do you understand what I'm saying? Ebe ọ na-atụ ụjọ onye ga-abịa magbuo ya wee na-agwa gị nwa bụ onye Igbo nọ n'ala Igbo a bụ egbe wee nọ n'ime ọfịa na-etu gị afa na sponsor gị in the name of Biafra. Onye afọ gị n'anya. And that will explain this thing for you to understand. Do you understand? If the way an Igbo dị kịta, a lot of people are not happy. Especially ndị afọ egbugoro nwanne fa in the name of gịnị? Fighting for freedom. Ndị afọ egbugoro nwanne fa nọ n'amị in the name of gịnị? Ị na-fight freedom. Mana ọ na-asụ asụsụ Igbo. Na crime ya bụ gịnị? Oyi uniform. Ndị afọ egbugoro nwanne fa nọ na road safety, nọ na police, nọ na kedafia bụ vigilante, nọ na navy. Mana ọ na-asụ asụsụ Igbo. Na crime ya bụ gịnị? No uniform. Kedu maka ndị afọ egburu nwanne fa na some villages? Kedu maka ndị egburu igwe obodo fa? The name of gịnị? Ị na-achọ freedom. Ana m agwa gị wee sị gị dat na onye ọbụla na-agwa gị na this critical time na Igbo land na-asị gị jisi ike na ị na-ebugharị egbe ịpụta na social media na-akpọ zu army. Onye afọ gị n'anya. Let me tell you something. Onye a na-agbanyere ngright ya wee pụta na social media na-aba mba. Onye a nọ na comfort zone ya na-eburu olu grammar. Ị nọ na comment section na-ehe eru onye nọ na comfort zone ya, fa nọ na Germany, nọ na America, nọ na South Africa, nọ na Norway, nọ na Australia, nọ na Norway na Gadafia bụ Austria, nọ n'obodo dịgasị iche iche. For some of them nọ na obodo Eriza nke gbanyere right ọ nọrọ ebe a na-eti mkpu na shout. Juke na onwe gị onwe nwanne ya so unu were nọrọ n'ime ọfịa in the name of gịnị? Ị na-achọ freedom. Nwanne m ekwe ifere ife anyị ị na-eme will never give us Biafra. Ihe ahụ fact. Ịnọ ka daizi ị na-efe n'elu ya bụ ndị Igbo pụta sị that na ọ ya bụ akụ fecha ọ dala awụ. South East government ga na-epick unu one after the other. Go and write ife a ngwara gị down. From now to January unu ka ga-anụkwa another score. Daizi ụmụnne m na gị na-aba a ga-ebutu. Etu aka ga-esi pikegide unu ntiri unu epe mpe. Ọ ya mme video ebe a na-akọwara gị something ka ịghọta ịpụtara na comment section ma inbox isi na support ndị zoo. Nigeria abụrụ obere obodo. It doesn't matter na ịkpọrọ ya zoo country or na ịkpọrọ ya zoo country. Nigeria abụrụkwa small country. Some of you no understand the capacity of Nigerian military. Gị nwa bụ onye Igbo na ijukenedi n'onwe gị. Kedu ka esi wee tara akị Nnamdi Kanu wee nweta na Kenya? How manage? Kedu ndị dị involve? Kedu ndị wetara that information? Kedu ndị nyere fa that intel? Kedu ka esi wee mee that thing? Kedu ka esi wee kpa that nkata? Kedu ka esi wee execute that mission? You don't know. Today ị na-ebugharị egbe na-asị onwe gị azụ onye Igbo na-asị wee zuo amị operate na water mana ị na-use phone. Ị nọ na social media. Isi m na ya la-abịa nwụrụ ọkụkọ. Mgbe time ruru, a ga-abịa pick gị. Ihe a na-agwa gị, go and write it again.
ndị a niile nọ ebe a kịta na ihe awụ ụmụnne m na gị na-abụ mgbasị agụ okwu ịchọ ige ntị. Onye Igbo ọbụla nọ n'obodo oyibo na comfort zone ya wee na-agwa gị nwa bụ onye Igbo common man bụ egbe wee nọ n'ime ọfịa na-epuru ezi gị afụlọ gị n'anya, a ga-ala gị n'iyi, e wastie ya generation and ị ga-anwụ ka criminal because nobody will remember you. A lot of Igbo youth adana na this thing na-agba kịta ife. So many of you don't even know the names of Igbo youth akwatugoro na this thing kịta na-ekwu na Biafra agitation. At this critical time, some villages the angry na egburu dia ụmụnne fa. Some villages na Igbo kịta are coming back. Achụpụrụ ha achụpụ because of Biafra agitation. Ndị Igbo si n'okike anara eke na ama nne ya. Do you understand me? Onwere any Southeast governor subscribe n'ife ya na-akọ. You are an enemy to them. Mbọsị fafide that na ị ga-emebiri ife, they will bring you down. So many things here for ya na-akọ so bụ ha nwa na benefit ya. Mbọsị ọbụla any governor chere echiche wee cheta afa gị, o wee dị ka ịwabaga anya too much na-achọ ikpe iri aja na garị, akpakpụghị arụ, and it takes nothing to get to you. Phone number gị akịta iji ezakọrọ azụ onye na-akpọ onwe ị na-agbagbusi ndị mmadụ ịnọ n'ime ọfịa nọ ndị zuo amị. Nwanne m nwere onye nwere ji phone number gị afọ, you don't know, and a na-atrak gị, you don't even know. Akwa na Nigeria ka ị nọ. You will not understand. If you like, if you like, keep on jumping up and down. Mana ịkpachara anya, ị ga-abịa wasted soul. Generation gị a ga-abụrụ ọkụ ya. Nke bụ that nobody will remember you, and the worst case n'ihe ya ọ ga-abụ egbuo unu, eburu ozu unu ayala adịghị enwe m ini. If you like, understand. Look at ife mere between ihe akịta agha si na Trump na-abịa Nigeria. One of my brother money and Igbo. I don't think na Trump will meeting with possible for we are Trump will Christian, no send the American soldier. They say I don't think so, but that thing are possible. Up to today, get up if you call the Kaifa and Joy. I don't know if I can. Do you understand? If you heard what the president of Nigeria said last time, all Balamana gana abona if you the issue diplomatically, after mala nkata na ba, mapụta na agwa gị eziokwu. Nwanne m if you na-eme will not lead us to anywhere. I'm telling you, some all these things even na-eme so n'ife kaji na ndị Kano. It's part of Ifekaji and the Kano. Mmadụ ga n'obodo Igbo nọ na comfort zone ya na-eti mkpu na-shout nọ na comment section ya na-praise the person. Gwani anya bata na Nigeria na ka anyị ncha niile nyụkọ na mamịrị ọnụ ka o wee gba ọfụ, ka anyị ncha niile nọkọ ọnụ wee push ke n'ife afa na-agwa gị maka ya. Ọ bụrụ mmadụ ịnọ na comment section na Gaddafi bụ na comfort zone ya na-asụpụrụ gị oyibo na-etiri gị mkpu na fa na-negotiate with ndị Russia, na fa na-negotiate with ndị Israel, na fa na-negotiate with ndị Burkina Faso. As you know, okay, more information available to you. You know, money in. Don't worry yourself. You know, if I'm baggy, you will kiss on and get ada from now to January. Bet me.